Ndị be anyị ndewo nụ, ụtụtụ ọma, unu abọọla chi, jọọkwa, deje. Aha m wụ Dr. Ogechi Sylvia Eze, abụkwa m onye a na-akpọ SopranoDoctor. Ana m ekele na esi m obodo Spain, obodo a na-akpọ Tenerife ekene. Taa achọrọ m ikwu okwu maka ihe a na-akpọ postnatal depression. Ya wụ obi ịda mba nke a na-ahụ na ndị mụrụ nwa ọhụrụ. A na-ahụkwa ya na ndị nne mụrụ nwa before, ya bụ ọ bụrụ sọsọ ndị mụrụ nwa ọhụrụ ka a na-ahụ ya. So kehe wụ depression. Otu nwatakịrị medical student m, aha ya wụ Ebenezer Odo, ọ ya nwa ka m ga-ekene. Ya nwa kwuru okwu maka depression before. Can I go up? Yes, thank you. Sorry. O kwuru okwu maka depression, ọ kpọrọ ya obi ịda mba. Obi ịda mba wụkwa ọya, ọkwa nnukwute ọya. Enwe ndị iche si na ọ bụrụ ihe na-eme eme, enwe ndị si na ọwụ mmadụ onye umengwụ. Mana achọrọ m ikwu okwu taa ịgwa anyị ka anyị mara na depression, obi ịda mba abụrụ umengwụ, ọwụ nnukwute ọya. Ọya na-eme onye ọwụla. Ọ na-eme ma nwoke, ọ na-eme ma nwaanyị, ọ na-emekwa ma nwata, ọ na-emekwa ndị agadi. Mana taa wụ ụbọchị so ndị ụka ndị nne, ya wụ the day after Mother's Day. Achọrọ m ikwu maka postnatal depression maka na ụmụ nwaanyị na-aya depression nnukwu. So ka ihe na-ebute depression, ihe mere a na-ahụ ya nke ukwuu na ụmụ nwaanyị mụrụ ọhụrụ wụ maka ụmụ nwaanyị mụrụ nwa ọhụrụ enwekwa ihe ndị ọzọ a na-eche. Ị ga-ahụ nwaanyị dị sweet 16 nwee figure 8 before ya bịa dịrị ime. Enwe ndị awụ pregnancy ha na-enye nsogbu mgbe niile, a na-agbọ ọgbụgbọ. Enwe ndị ga-agbọchacha ihe niile ha nọ ha n'afọ, ike ọgwụgwụ. Emechakwa ọkwa ha ga-eshikwa nri n'ụlọ ha. Ọ bụrụ ndị mụrụ nwa before, ọkwa ha ga-asakwa ụmụazị ahụ, di ha bata esikwa di ha nri, sakwa ụlọ. Ya bụrụ ihe niile nọ n'isi nwaanyị. Ọ dịkwanụ ofele. Ya ka anyị na-asị ụmụ nwoke biko na-enyere aka n'ụlọ. Nwaanyị awụ nwaanyị ịlụ, nwaanyị hụrụ n'anya. Ị ga na-enye aka. Nwaanyị dị ime, ọ na ime esi nri, banye na kichin, ọkwa na ịmarọ izukwa na opportunity ahụ mụkwanụ ka eji esi nri ka inyekwa nwunye gị aka. Ya wụ stress na-ebute ya. Ihe ọzọ na-ebutekwa ya wụ ọ bụrụ na nwaanyị awụ nwaanyị kwasị widow, nwaanyị ajadu. Ya bụrụ nwaanyị n'ọsọ ya dịrị ime, ọ ga na-eche elekwa n'ebe ego ga-esi bịa. Ihe ọzọ wụ nwaanyị bi na family enwe domestic violence. Kwa ihe domestic violence, ụmụ nwoke aga-awụ ha bịa were nwunye ha na-eti dịka Mike Tyson. Ị ga-ahụ nwaanyị lụrụ, nwaanyị esi n'ịlụ ọvụ ya eti ihe. Asị gị jee tie nwoke ibe gị ihe, ịma ntikwa gị bịa na-eti nwaanyị ihe, ọ dịkwa mma? Ọ dịrọkwa mma. Ihe awụ ihe na-ebute depression. Ihe ndị ọzọ wụ ọrịa. Ọ na nwaanyị a nwee ọrịa ndị ọzọ ọ na-arịa dịka ụmụ nwaanyị na-arịa kansa, ma ọ bụrụ ụmụ nwaanyị na-arịa high BP, ma arthritis. Enweghị ọzọ na-ebute nnọọ nsogbu, diabetes, hypertension. Ihe ndị a sokwa. Now, ndị sayensị, ndị medicines na-enwe ha na-akpọ hormone. Ọkwa ihe wụ hormone. Hormone wụ chemical nọ na blood. This chemical na-eme ka anyị na-adị happy, na-enwe obi ụtọ. Enwe ọtụtụ ndị chemical na anyị na-ahụ. Enwe ndị a na-akpọ serotonin, enwe ndị a na-akpọ endorphin, enwe ndị a na-akpọ dopamine. Serotonin wụkwanụ nke a chọpụtara sị ọ na serotonin a dị low n'ọbara mmadụ, onye ahụ nwere ike inwe obi ịda mba. Ele ihe a na-ahụ na ndị nwere depression na postnatal depression. A ga na-ahụ onye ahụ bịa otu aka ọ ga na-eche eche mgbe ọ nwere aka ya dị otu a. Ọ na-eche echiche, ọ na-amụsụ, ọ na-amụsụ. Onye ahụ nwere ike isi ohi ụra, ọ na-ehizi ụra ọzọ, mebie ohie nwatakịrị otetewe, na-atụgharị na bed. Ihe ịtọ, onye ahụ aga na-erizi nri ọfụma, ma ọkwa onye ahụ ga na-eri nri too much. Ihe ịnọ, onye ahụ ga na-ekwu sị ike ụwa agwụla ya, ọ chọghị ibirizikwa ndụ ọzọ, ọ chọrọ igbu onwe ya. Ngwa ndị na-aga akụkọ ha egbukwa onwe ha
were mma ha were ụdọ dọgbuo onwe ha. Nke a na-ahụ nnukwu n'obodo oyibo ndị ga-ewere egbe ha gbagbuo onwe ha. Enwe ndị ha gbagbucha famili ha gbagbuo onwe ha. Ihe ahụkwa nnukwute ọrịa. Ọ dị mma ka anyị mara ka ọ ghara iwu asị ahụ ihu onye were aka dowe na agba na-ama ụsụ ga-esi onye nke onye omengwụ onye ka mụrụ nwa. Chineke nanyere gị nwa, ụmụ nwaanyị ndị ọzọ na-achọ nwa. Mba, ekwukwala. Ihe ahụ nnukwute ọrịa, ọkwa nnukwute ọrịa. So biko ịhụ ụdịrị ihe ndị ahụ mmadụ na-agwa gị si ike ụwa agwụla ya, ekwukwala si Chineke nna tọnda gbagbukwa gị iwu onye ọjọọ. Mba, ya nwere ọrịa, ya nwere ọrịa. Ihe ndị ọzọ wụ onye ahụ agaghị na-agakwa ihe ọ na-aga before, maybe onye ahụ onye ahụ wonyekwa ya, ma onye a na-ere ahịa na ahịa ọmọngasị, ma kpirikpiri market na Ebonyi steeti, ma ọ na-ere na Ọchanja market na Ọnịsha. Ị ahụzikwa ya ọzọ. Eje n'ụlọ ya, ha si ọ na-ehi ụra, sọsọ ụra ka ọ na-ehi. Mmadụ change like that. Ka anyị bido jụwa ajụjụ. Elekwana ihe ndị anyị nwere ike ime. Enwere different types of postnatal depression na ya with depression as well. Enwere ndị wụ ịgwa ha okwu, onye ahụ ebido kulite nweta nwa onwe ya, ka a na-akpọ counselling. And counselling abụrụkwa na ịbịa gwa onye ahụ okwu. Enwe ndị trained kpọọ ha psychologists, counselors. Ebe ahụ ka ị ga-ebuje ha ka ha gwa onye ahụ okwu. Or a form of treatment. Nwekwa ndị wụ nke ha dịrị serious, ya bụ ha bịa like this every day na-agwa gị ha chọrọ igbu onwe ha, ma ọ na ha emego ya before. Ịhụ na ịbịa le ha ya n'aka gị hụcha ebe werecha mma kacha onwe ha, ma ọ ka onwe ha n'olu, ma ha ṅụgo ihe dịka poison. Biko ndị nke ahụ ka a ga-akpọ gaa straight to the hospital because enwere treatment. Ọ dịrọkwa mma anyị na-ahụ ndị anya na-ekpuchi ya, ekwukwala isi na ịchọrọ igbu onwe gị for what. Onye ahụ ga-emekwa ya. So anyị na-eme Mother's Day, biko chetanụ na enwe ụmụ nwaanyị na-ata ahụhụ depression. Ọ bụrụ an easy thing, ọ dị very difficult. Ka anyị marakwa ka anyị ji agwa ndị mmadụ okwu, ka anyị dịkwanụ kind. Ndị mmadụ pụta n'ụtụtụ 5 AM bido kpọwa mmadụ mba nọ ọnụ ahụ iji akpọ mmadụ iyi. Inwe ike iwere ọnụ ahụ gọzie mmadụ. Ọnụ gị ire a, Baịbụl kwuru ya, anyị nwere ike iji ire a dọtuo mmadụ, ma were ire a bulie mmadụ elu. Ka anyị marakwa ka anyị dịrị kind n'ụwa siri ike. The world is hard. So chetakwa ụmụ nwaanyị na-achọ nwa, kama ị ga-abịa na-asị ịmakwala imobele kpere onye ahụ ekpere, dịkwanụ kind. Chetakwa na enwe ụmụ nwaanyị na-aga amụlitefu nwa, maybe ha ewepụla akpa nwa ha because of cancer of the uterus, ma ọrịa ndị ọzọ. Enwe ụmụ nwaanyị nwere nnọọ nnukwute fibroid eju ebe dọkịta agwa ha sị a ga-ewepụ akpa nwa. Ma ụmụ nwaanyị ga na every month ha na-agba ọbara like gallon. Ya bụrụ maka ha ewepụla akpa nwa. Ka anyị ghara ị na-akọ ụmụ nwaanyị ọnụ, ụmụ nwaanyị na-amụbele nwa. Chineke na-agọzie gị, nye gị nwa. Gị kene Chineke maka nwa ị nwere. Ọ bụrụ ị nọrọ ị na-akọtọsị ndị ọzọ, ị mara ihe ndị ọzọ na-agabiga. So ka anyị jiri ụbọchị a cheta nne na nna mekwara nwaanyị ahụ ka ọ bụrụ nne. Kpee ka Chineke nna gọziere anyị ndị nne anyị, ndị nne mama.